1 Igbo ndị m ji eme ọnụ ekelekwa m unu. Unu asaala chi, unu ehoola chi, unu agbakwara ịma ọkwa mbalachi n'olu ma akwa ọkwara ọ bụrụ otu. N'ụbọchị nke taa agwụchikwala m ọzọ. Eji m isiokwu nke mara ihe wee n'ụbọchị nke taa. Gịnị bụ isiokwu nji bịa? Isiokwu nji bịa bụ anwụrụ m n'ihi gị. Anwụrụ m n'ihi gị. I died for you. I died for you. Ihe a bụ isiokwu nke nji bịa n'ụbọchị nke taa. Nwere arịọ gị biko echefukwana na ihe a bụ oge Amara n'isi mbido TV nke na-abịara akụkụ na akụghị elekere nke 7 nke ụtụtụ. Ọkwa nwanne gị nwoke, nnekwu nwanne unu nwoke, ọgụ unu nwoke, nwa unu MC the Baptist Obiachu na-ewetara ya unu. Dịka m na-adị ekwu n'ihe emume a, ana m asị ihe ọma mere onye ya mekwere ibe ya. Ọ bịara gba onye mgbe ọ ga-ala, gịnị hapụ ime ya ka mkpukpu azụ ghara ịpụ ya. Ekelekwa m unu ọzọ. Ihe na-adị na-eji ekele unu mgbe ọbụla bụ nye ekele bụ ekele onye nwere nke o mere ya ebe ọzọ. Ọ na-abụ mburu oche unu eme gịnị? Unu eburukwa oche. Ma ọ bụ ụfọdụ unu nke na-anọghị n'ụlọ, unu eweta ekwentị unu wee gaa na youtube.com mee gịnị? Na-ekiri MC the Baptist. Ihe ka anyị kọ n'ubi anyị bịara ụbọchị nke taa. O nwere idokpukpokwu ndị anyị ga-eleba anya n'ụbọchị nke taa nke a na-akpọrọ ndị iti point. Nke mbụ bụ ịma na Jizọs nwụrụ n'ihi gị. Ịma na Jizọs nwụrụ n'ihi gị. Do you know that Jesus died for your sake? Nke ọzọ wee bụkwa, kedu ka anyị ga-esi wee rite uru n'ọnwụ Jizọs Kraịst? Kedu ka anyị ga-esi wee rite uru ma ọ nwee ihe nrite uru n'ọnwụ Jizọs Kraịst? How can we benefit from Jesus' death or from his death? Kedu ka anyị ga-esi rite uru ma ọ nwee ihe nrite uru n'ọnwụ Jizọs Kraịst? Ọzọkwa ka ibe wee bụrụ, kedu ka anyị na-esi were akpọgide n'obe nke ugboro abụọ? Kedu ka anyị na-esi akpọgide n'obe nke ugboro abụọ? How are we nailing him the second time on the cross? Ihe a bụ ihe ndị anyị ga-elebata ya n'ụbọchị nke taa. Dịka ihe nke mbụ kwụsịrị, ị mara Jizọs Kraịst nwụrụ ọnwụ n'ihi gị. Jesu Kristi, ị mara ọ nwụrụ ọnwụ n'ihi gị? Ihe a bụ ajụjụ nke mmadụ nwere ike ịnọ ọdụ wee jụọ onwe ya ma nye onwe ya ụsa. Mgbe ị ga-ejụjụ onwe gị ajụ bụ mgbe ị bịa na-ele anya ka isi na-ebi ndụ, ka isi na-agwa mmadụ okwu, ka isi na-aza ekwentị, ka isi na-emeso mmadụ omume. Mgbe ahụ ka ị ga-eji onwe gị bịa, Jesu Kristi ọ nwụrụ ọnwụ n'ihi m. Mgbe aka m ọnwụ MC the Baptist ga-eji nọrọ ọdụ jụọ onwe m, nna iche na Jizọs Kraịst nwụrụ ọnwụ n'ihi gị? Iche na otu nwụrụ gị ọnwụ ahụ? Mgbe ọ ga-awepụta ụtụtụ, ịpụta nnọọ isi ụtụtụ, gị bụ nwa, ikele nne na nna gị tupu ị nawa ha ihe, ị gaghị eme nke ahụ. Ma ọ bụ gị nwa bụ di ma ọ bụ nwunye kwesịrị ịkwanyere di ya ugwu. Di ya sị ya, bịa nne, biko emela ihe dị otu a, emela ihe dị otu a, ime ihe dị otu a ọ gaghị adị m mma. Isi ama mmee gịnị ga-eme? Mmee gịnị ga-eme? Aga m eme nta ma ntụ. Na-ajụ gị, dịka isi na ị ga-enufu di gị isi, Jizọs Kraịst ọ nwụrụ ọnwụ n'ihi gị? Jizọs Kraịst ọ nwụrụ gị ọnwụ ahụ? Ma ọgbụgbụ abụ nwoke ji ezinụlọ chi ụtụfuo, ịkwado ruo okpukpujie n'ihu maka emerụ na-ekpu okpu, ị na-apụ apụ. Ị gaghị ajụ nwunye gị nọ n'ụlọ ma ihe oriri gafekwa na kichin, ma ihe oriri afọ nzi, ma ị ga-edore ha ego ma ị gaghị edore ha ego.
iburu akpa gị na-apụ apụ. Ajụjụ a gara gị, Jizọs Kraịst ọ nwụrụ n'ihi gị. Ọ ngwa ọzọ m ga-ajụ gị, ma tupu m ajụọ nke ahụ ma kọwakwa ya, ọ ga-amasị m ka ndị obere obere ezumike nchighazie azụ, anyị amalitekwa ebe anyị kwụsịrị. Soro m nnọọ ka anyị ga-agbara obere egwu. Dịka ị na-agba ya bụ egwu na-amụtakwa ihe na-egwu ị na-agba, echefukwana echefu, ihe a bụ oge Amara n'Isi Mbe TV. Agụkwala ebe ọbụla anyị na-abịa.